Ebidoze nọ na-atọnụ, darling. Ebidoze nọ na-apịọtụ, honey. Ebidoze nọ na-ada, I love you. Ebidoze nọ na-ayọtụ, I miss you. Onye mazikwanụ mgbe ọ ga-ebido, onye mazikwanụ mgbe ọ ga-esuru. Iri wara aga na-abịado, ara wururu ya wago gas. Onye mazikwanụ iji m n'ọlụ, iji m n'ọlụ, continue singing. Ama m egwu agụ, mana achọrọ m iji egwu a tata bido ihe m na-ekuzi. Tata, ụmụnne m na ụmụnna m, ihe unu ga-akpọ m bụ lọlọ ihu akpọ nne di. Lọlọ ihu akpọ nne di. Yes. Onye unu ga-akpọ m n'ụbọchị taa, kedu isiokwu gbara ọkpụrụkpụ m ji bịa? Ọ bụ gịnị? Ịgba alụkwaghịm, divorce. Ịgba alụkwaghịm, divorce. The rate of ịgba alụkwaghịm n'ozi na-adị ka eshile n'ọkụ ị na-akpọtụ ma nke mma nke mmadụ. Ọzọ ihe azụ egwu anụ na-awụ egwu onye nwere ndidi. If you fit endure, you endure. Ọ bụrụ na ị nweghị ndidi chọọ wee gị ọhịa anọzi na a ga na-agwakwa gị na-edi ya n'ime okwukwe, na-edi ya n'olileanya. Yes, ezinne zukwa n'ike. Yes, ọ bụrụ na ị nwee ndidi die, ma ọ bụrụ na ndidi gị n'ozi 0%, ihe maka gị mma ime. Gịnị bụ ịgba alụkwaghịm? Esi m n'akwụkwọ na-eleba anya maka na isi m juru eju n'ụbọchị taa. A sị na ịgba alụkwaghịm bụ nkewa maọbụ mgbasa dị n'etiti di na nwunye. Ọ ga-abụrịla nwoke na nwunye nọ na ụdị alụmdi na nwunye. Mgbe ha nọgidere sị, we don't tire, we are going our way. Onye ọbụla chọọ gịnị wee ya, ọ bụ ya bụ gịnị? Ịgba alụkwaghịm. Mana ha ga-eme ya n'ụzọ pụrụ iche. You can't just wake up and say na ịgbawago alụkwaghịm. Ọ bụ n'ụzọ omenala nke nwoke, ndị ezinụlọ nke nwaanyị wee return the money eji lụọ nke nwaanyị achị ya di ya. Ịgwa ha na nwa ha nwaanyị sị na gịnị? Alụwomo. Ọ bụrụkwa nnọọ nke nwoke sị na ọ na-alụ, they are not giving you anything maka na emeghị gị force. Are you getting it? Kedụkwana ihe ndị nwere ike ibute alụkwaghịm? Nke mba asọ wee nwee ịhụnanya zuru oke ebe nwoke na nwaanyị nọ. Some couples are just living ka ọ bụrụ na anọ na this marriage. Enwezi ihe dịka love. Ama m okirikiri ebe mbi di na nwaanyị nọ na for years. Ha bi n'ofu ụlọ. They are afraid of divorcing, but they don't talk to each other. Ihe m na-agwa gị bụ eziokwu. Ha anaghị atụpụrụ onwe ha ọnụ. Maka gịnị? Ịhụnanya ha adịghịzi. Enwezi onye nweziri anything, enwezi mmekọta jizi ha. Ihe ama na onye nke a na-eme, do your thing to your tent, O Israel. Kedu ihe abụọ asị na-ebute ịgba alụkwaghịm? Ma asọ ọwụ nwaanyị isi ajọ nri. Ọtụtụ mgbe ihe ụmụ nwaanyị na-esizi n'ala imene ndị dị ebere. Taa m ndị anaghị eri restaurant. I swear, ajọ nri na-eme nwoke asị na ọ na-alụzi nwaanyị n'omenala Igbo. Kedu ihe ọzọ? Nwaanyị eleghị anya n'ụlọ, ewe ụmụ nwaanyị anya ha ihe ha nọ TV, onyonyo elezi na ụmụnne ha ele nke ọzọ. Enwe ihe nọ n'ụlọ ha nwere ike imetụ aka. Ogechi mee nke a, nke iru mee nke a, uche na imego nke a. Ihe ahụ ị ga na-ahụ mgbe nwaanyị na-eleru anya n'ụlọ. Nwoke might get pissed off. Ọ sị gị enough is enough. Kedu ihe ọzọ? Nwaanyị amaghị ọrụ dịrị ya. When you don't know your duty as a woman, amaghị ihe ị kwesịrị ime n'ụlọ dịka nwaanyị, ọ na-ebute alụkwaghịm. Ọzọ bụ gịnị? Nwaanyị ịda ngana, lazy woman. Ịdị lazy, o nwere ike ime di gị ọsọ ọ na-anụzi si ndị nwe gị bịa kpọrọ gị ga-azụọ gị ka esi azụ nwa. Kedu ihe ọzọ? Nwoke na-ekwe eweta ego nri. Ọ ga-aka Paradise. Nwaanyị eweta gị dị n'ike agwụla ya. O ruo n'ụgwọ skuul ịhala ya ahụ. O ruo n'ụgwọ ụlọ ịhala ya ahụ. Even nnukwu n'ụlọ ajọ gị ha, mana ị ga-eje gị iji hapụ na baa tọkawa afọ a na-akpọ gị chaa odogwu adịrị epe mpe. Ị na-eko iri lọtazie n'ụlọ ịkọwara nwunye gị kọkambu stori. Kedu ihe ọzọ na-ebute ịgba alụkwaghịm? Nwoke dara ogbenye. Sometimes ọwa ụmụ nwaanyị niile na-edinwu ya. Ha ga-asị gị ụwa ha pụtara, ha abịaghị ịta ahụ n'ụwa awa ofu mbịa. Immediately their husband dị poor, ha eshika ripu. Kedu ihe ọzọ? Ọ bụrụ na nwoke na-eti nwunye ya ihe maọbụ di na nwaanyị na-alụ oke ọgụ, kama a ga-egbu gị, kama nke nwaanyị ga-egbu nke nwoke. Justice for men ka m nọ na. Kama nke nwaanyị ga-egbu nke nwoke. Gịnị? Nwaanyị mmiri m aṅụ. Kama nke nwaanyị ga-egbu nke nwoke alawa hapụrụ nke nwaanyị ụlọ.
You get it? Okay. Ọ bụrụ na nwaanyị na-arịa oke ọrịa, ọtụtụ mgbe enwe nwaanyị ga-alụ everyday ọ nọ n'ọrịa, everyday nwoke tritigidere ike agwụ ya, ọ ga-eburu ya ote nke aja ire ekete bulala ndị nwe ya sị ngwa biko amamihe na-arịa nwa ụnụ gaa meenụ nchọpụta gwọọ na ụnụ gwọchaa ya ewuruzie na anyị ga na ya lụọ, ọ bụ na ya ga-ala gaa ma ama dị na ajọ agwa dị iche iche dịka izu ohi, ịkpa nsị, igbu mmadụ, ịgba akwụna, ịgba n'ezi, esemokwu nwere ike ime ka nwoke na-agba akwụna, nwaanyị na-agba akwụna, nke izu ohi, nwoke na-ezu ohi, nwaanyị na-ezu ohi, ịkpa nsị na ụmụnne, nwoke na-eme, nwaanyị na-eme, esemokwu, ihe ndị a nwere ike ime agba alụkwaghịm. Ọzọ bụ nwaanyị chọpụta na di ya abụghị nwoke. Sometimes ịma na testing na-azọ bịbụ a na-ekike against it, mara mgbe nwaanyị bataziri hụ na ihe ọ hụrụ n'isi injin ahụzi ka injin si arụ ọrụ, most women will run away. Mgbe ahụ ịgba alụkwaghịm emene gịnị? Eserela ọkụ. Nwaanyị ịdị ime tupu ọ lụọ di, nwoke na-eme ihe isi gị, ị ga ebe ọzọ gafochata afọ ime, nwoke ahụ nchọpụta marriage ahụ ebekwala. Even ọ bụrụ na nwoke lụrụ gị n'ụlọ ka na-epiarị na-ezuzugharị, marriage ahụ ebeela. Ọtụtụ mgbe nwaanyị maọbụ nwoke nwere oke ọchịchọ na-ebutekwa ịgba alụkwaghịm. Ihe ọzọ bụ na nwaanyị ịchọpụta na di ya na-ese igbo, ọ ga-emekwa marriage ebie. Kedu ndị na-edozi esemokwu batara mgbe a na-agba alụkwaghịm? Ezinụlọ nke nwoke na nwaanyị, ọ bụ ha na-edozi esemokwu n'omenala Igbo, ọ bụghị court, ọ bụghị ụlọ ikpe. Ụmụnna maọbụ ndị ikwu na ibe, onye akaebe maọbụ onye ụka, ikubi onye ụka, onye ndu ha n'ụka na ndị ọzọ abịazie n'ụwa ọlọrọ ọhụrụ, ọ bụ court na-edozi gịnị? Ịgba alụkwaghịm. Kedụkwanụ ọghọm dị n'ịgba alụkwaghịm? Ma o bukwuru ibu, ọ na-ebute ọdịda nwoke, ọ na-ebute ọnwụ. Enwere ike ọ bụ na nke nwoke lọvụrụ nwunye ya maọbụ nke nwaanyị lọvụrụ di ya, odi nwe ya ọnwụọ, ma ọ bụkwa na ụmụaka. Ọ na-eme ụmụaka anaghị azụ ha azụ, ụmụaka na-akpagharị agwa, ọ na-eme ụmụaka na-enwe iro n'ebe nne na nna ha nọ. N'ihi time ama kwụsị ebe a. Gịnị bụ ịgba alụkwaghịm? Ka ị nweta ozi a, ịtụsaa ya, like ya, lọvụ ya, kọmentị ya, share m ya. Asị m ụnụ kpọọ ọnụ m Lọlọ Ihuakpọ Nnedi. Ya dịrị onye ukwu dịrị onye nta mma. Ndewo.